ekele m gị onye ọma na-ege m ntị. Ọ bụ Ofili ITV ka ị na-ekili. Ọka akụkọ bụ Maazị Ofili Ikenna. Lezie akụkọ anyị ka ọ ha n'uju. Super Eagles of Nigeria emera ihe ha ji wee bụrụ odogwu na ọsọmpi bọọlụ nke African Cup of Nations ha gbara ụbọchị Tuesday ngwa ọnwa Jenụwarị gbara mkpụrụ ụbọchị 11 na African Cup of Nations ka ha sụrụ Pharaoh of Egypt otu ọkpọ asataghị asata. Onye tinyere goolu a bụ Kelechi Iheanacho. Ihe a bụ oke ihe ọṅụ na oke ihe obi ụtọ nyere mmadụ niile mgbe ekiriri mmeri a. Abdulmonem defensively at the moment. Ball was in towards our knee. The chance still might be here for Iheanacho. And what a finish to give the Super Eagles of Nigeria the lead against it. One touch to control, one touch to find the top corner. Ghazi's header. And then when the ball reached Iheanacho, he set super finish. Nigeria lead 1-0. Here's by Kelechi Iheanacho. N'otu aka ahụ, mgbe ọnwa Jenụwarị ga-agba mkpụrụ ụbọchị 15 ụbọchị Satọde ka Super Eagles na Sudan ga-apịrị ya. Ọzọ dịka ibe ya bụ goalkeeper nke Super Eagles bụ Mmaduka Okoye, onye mara mma dịka Ugo abụrụ na okwu akpụ n'ọnụ na social media. E mere ka anyị mara na ụmụ nwaanyị niile na-enwezi alụ ọtọ biribiri maka mma nwoke amara. N'otu aka ahụ ka otu onye n'ime ndị nta akụkọ anyị bụ Ọzọdimgba chọpụtara na otu nwaanyị a na-akpọ Adamma ekwuona hoha na ya ga-esogido Mmaduka ma ọ na-ejeje ma na-ana. N'okwu ya ka o kwuru hoha na enyi ya nwoke apụghị ịma mma dịka Mmaduka n'ihi nke a lọbụ gbakwa ọkụ n'ebe enyi ya nwoke nọ. Tupu anyị apịachie akụkọ ụwa nke ụbọchị taa, nọrọ ọkwa dị oke mkpa. Mommy G.O emeela ka anyị mara na onye ọbụla na-ekwu hello maọbụ ikene mmadụ hello mara na ọkụ ala mmụọ kweche gị. Hellfire straight ka ị na-aga. O kọwara nke a mgbe o kwuru na hello na o kwụsịrị ya bụ iwepụ ya ọfọzie hell na hell na-egosi na ị na-aga ọkụ ala mmụọ. Ebe a ka anyị na-ewetara gị akụkọ ụwa nke ụbọchị taa na isi njedebe. Ị ga-alụ onu m ọzọ ọ bụrụ na o jiri ọkara gata elekere 8 ụbọchị Eke na-abịa. Ọka akụkọ ka bụ Maazị Ofili Ikenna. Gbaa mbọ hụ niile ekiri Ofili ITV na YouTube, Instagram na Facebook. Ọ ga-adịrị gị na mma. Ndewo.